Tim Adika Muja. Adika Muja. Mmọnwụ chiri fada. Ndị mmụọ nụrụ ụwa. Ewu Tim ngalasi na nwụrụ n'ụmụazị. Adika odogwu. Igbo. Adika ga-abịa mụta. Odogwu. Apostle odogwu. Ọkwa na ofe kwa ka ele na nwa ya ji mara ọkpọ nne. Nke na-ebe anya. Ibe ọbụla ahụrụ na-ahụ nwa ehu. Ahụrụ ya na-ahụ nne ọkpọ nne. Oke nwere ya na iwe odogwu dike tegete. Ikwere ebe iti na ala na chụọ ya dịrị gị mma. Mana aka ọgwere ndị ọgwọ. Ihu n'ihu ka ị ga-aga ọdịda adịazịa. Apostle odogwu. Ele isi wee tocha ogo. Ibe ọma na-etukwu ya ejikọzi gị. Ngozi. Ibe ọma ibe akwa bụ ibe nwe.